Ekwe kụọ, ama agba. Yeah, yeah. Bịa ya ọsọ. Awe salama. Ihuwere ihuwe hucha dị weak. Ihuwe ihuwe hucha dị weak. Ebe ahụ ibu n'aka. Ihuwe hucha ihe pụtara dị weak. Ị na-achasị red. Nkwụsị na model. Asọ. Mgbe ndị pure water ha na-enwe colour. Ọdụ ọnụ dị unu the only people, the only people bottle water ha na-enwe colour. Ụnụ nwa na-enwe ihe a na-akpọ colored bottle water. Onwe ndị ọzọ kwifu ka isi buru ya ịdị nwa happy. Ndị otu a na-agụ okwu a kịta nwere ike mụrụ ala na-abụ ofu mụrụ na-asị gị na onye apịa hit gị na nwoke akwa ya aka gị na onye amawasị ya ntị, mana ịgbakwụkwọ dị ọra side kwa mụrụ alụ gị nke ọzọ na-agwakwa gị n'ịma na ikpochibekwa na iribekwa, because dara aṅụ ha adịrị nri, ọ na-anakwa nri, ọ na-agbari nri ọisi bụkwa ịgbakwụkwọ weight kwa ịkwa na weight yi nsokwe. And nke ọzọkwa, mụazị bukwe ụzọ bụrụkwa arụbakwa ịbakwa ma anyị fụ na ọ na-emekwe so ile anya n'iru ọ bụrụ anyị ka na-emere ihe baret anyị nwa bụ ụmụ kango ọkwụgoto ka anyị na-eme ọ na-awa anyị adị egwu egwu anyị na-eme ya rọba slippers ịpụ ya na ịfụ na ihe a na-azụ na na-abụ mista ọ bụrụ egwu ụmụazị so ọ bụrụ ile ọ bụrụ ọtọkọtọkọ adịghị eme efe ya ọ bụrụ nwanne na-awa na ore bụ ore kwifu ka isi dị weak kịta na ntị ka m gwa gị. Iburu onye ahụrụ na moto ndị a, iburu ndị efu na moto nwanne, iburu ha na moto, ihe a ga na-emego na moto gị ga na-ekogodi gị. Ndị efu na-akpa akpa bottle water nwere colour ndị a, iburu onye a na moto, iburu onye nwụrụ na moto wee na-abịa wara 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 wara, nnukwu trailer wee bịa sụọ anwụrụ wuo otu ọ na-adịbakwa ịghọtago. Onye nwụrụ ibu na moto ịwanyụkwara o bụ ọnọ n'ime ebe a na-ekucha ọnọgodi n'ime ebe a na-ekuchagodi data exhaust na-ekuchi ya n'ime moto. Ịkpa ya aka ọ na-esi ya nna nwanne, ọ dịkwa nnọọ ka anwụrụ ọ na-edisi ọ bụghị ebe ọ sị nna nwanne ya amazi nke onye abịa n'afọ mmadụ anwụrụ ebe a. Nwanne ọ nọkwa n'ime moto, nwanne ọ nọkwa n'ime moto, o nwekwa okwu owere okwu owere okwu. Ndị a iburu ha na moto, ha na-anọ na moto were aka tisie n'ime ebe a gbafere ebe dustbin dị ụpọla awa gị ọp onye anwụrụ ndị a. Mba, iburukwa ha na moto ọ bụrụkwa si ha ruo ebe iburugodi ya na moto irukwe hapụ onye a iburukwa ya iburukwa ya na moto hapụ onye a iburukwa onye a na moto iru ebe tiri ihe dịka flyover a ga-agba n'okpuru ya, irukwa ebe ome isi otu a n'okpuru ya, ọ na-ezekwa isi ya n'ime di ya ya mmadụ nwere onwe ya. Ajụ nchọ ejugo na efuze nne na ibure dị azụ nsị ewu ọgwụ ndị emezi na azụ nsị ewu. Esi ya na ndị a ịmụ ha ya amụta ha na nwa, ịmụ ha ya amụta ha na nwa, yọbazie Chukwu amara ka ị mara ma ị ga-enwe mgbanwe. Ndị ịfụ na dọji ihe mgbe enwere ihe a na dọji efere ya ọ na na moto echi gafere okpuru ebe tiri ihe ọ nọ n'ime moto mee onwe ya otu a na-awa awa nsọ. Bịa chegoro ezu ma chegoro ka njọ ya. Ị gadatago moral. Ka ụbọchị agbara Easter. Agbaghị Easter next week ya agbara Easter. Kụpụ na ife nchọ eji. Enweghị ụka dịkwa current gaa. Next week agbara Easter. Very very current. Abalị m egwu egwu na ọ na-esi efe ya na-amụta na nwa kwefu ha na-ajụ mgbe a bịara mgbe a gbara Easter agwa ya nọ next week ọ dị happy.